Daalụnụ Igbo bụ Igbo ekene m unu daalụnụ nnọọnụ na ogene Igbo niile entertainment taa nwa anyị na-ewetala unu ndị ọbụva bụ ndị na-ewu ewu tata na-egwu ekpiri mmadụ isii anyị ebido n'onye nke isii wee na-agbadata ọbụna ọta abụbọsị na-esonyela anyị biko metụ aka na share button ma subscribe kwala anyị ekene m onye nke isii nọ n'akwụkwọ anyị bụ na-eche nwa Igbo n'aka nwa ọzọ Ebene Nsugbe nnukwu onye egwu si Nsugbe wee bịa o so na ndị egwu ekpiri na-ewu ewu n'ala Igbo tata Igbo kwado ekweni Nigeria na-akwado mgbasa igiliga aro igiliga na-ejuru kwa maka Nigeria na-akwado na-eche nwa Igbo abịa eze aka wekwele nwayọ ọrụ egwu nwa tinyela agbala na nga na nnukwu ibe na-ekwu olu ego na-elulenu n'ụwa amụsụsụ kwe na ọmụ na-ekwu okwulukwulu sugbe ọrụ ọmụ na-ekwu ikenga dịrịla agwa anya nkụ onye gbalị nwanyị ọkpa na mbibi ọrụ ya kụziri ya ọgbụgba akwụna ibe na-emezi na Naịjirịa na-ewute m ya meli nji wee dị ya eze aka wekweli nwayọ ọrụ egwu nwetiela agbala na nga agwụzi veselọgụ na mbụ n'ụwa eba na-echewu Igbo na-akwụ mmadụ odike ọ bụrụ Kalachukwu nyere egbe ụmụnne m ọ bụrụ ya ka o nyere ugo ka ịmali onye nke ise nọkwa n'akwụkwọ anyị tata bụ Ọzọ Nwamgbakwu Ọzọ bụ onye otiegwu ekpere bụkwara onye na-eme ife dibịa onye ọrụ mmụọ n'ala Igbo ọ gbasiri ike na-egwu ekpere Igbo ọ na-ewu ewu n'efere mba ụwa bụ Ọzọ bụ onye mgbakwu n'Ọka North egwu nwa bụ egwu akalaka ka iji ebịa nna nta egwu ebile eji wee malụ na ndebe anya onye ka iji wee bịa na na-amalụ ebe ama agawuchi Igbo na mkpa na wee kpọnyere o nwere akụkọ maka egolu na onye gedo ntọ mụta ire ya bụ ebe ga-amụta n'elu ụwa ọgwa n'okwu akalaka nwoke ka ibe mekatale na mkpa na-azụ ọzọ nwoke wee gwuo onwe ya Okeke ka nje gbawaka n'aba mama bịa yili mụ osi na mmiri na-enwele ilo ọkwa n'ọzọ ogbulose onye nwere uche ghọta na ọ banyegokwa maka ọgwụ karịa ọgwụ ọbụla ọbala ọra ọgwụ karịa ọgwụ ọbụla ọbala ọra onye nwere uche male na ya bago Facebook ọnụ dibịa badokwa na Facebook ụmụnne m ndị dibịa bịa ka na ga ịzụba abịa maka na ọgwụ na-agbakarị ọgwụ na ngwa na ọbụla ọbala ọra nwoke itemi ụdọkọ mmiri na ọgwa na dibịa na-agwọ
dibịa na-agwọ eze nwanyị mmele ụmụ Igbo njem ọnụ onye nke nọ n'akwụkwọ anyị tata bụ otiegwu amara amali Nwanlijiọfọ, ezigbo nnukwu onye egwu si Enugu Ukwu na Ụmụnri wee bịa. Otiegwu Nwanlijiọfọ bụ onye nke nọ ibe melolisa ka ọ ga-emelili enu ụwa anyị nọ n'enu ụwa bụ ofu mbe onye melike n'enu ụwa ọna onye melike n'enu ụwa ọna Otiegwu Nwanlijiọfọ onye Enugu elu isi akụ ebe ozoro ọnya na-egwu egwu udozo nwanne ụzọ mmadụ obi aka nne onye amamihe ọrụ gị mmadụ akụrụ mekwe ụbanya ka ụmụnri n'ọmụ tiri ijele n'ọmụ balị na mmanwụ aga na amarọ ibe ha ajije egwu nwanne ụmụ Igbo ndị ọmụkwa. Onye nke ịtọ nọ n'akwụkwọ anyị tata bụ Chief Austin Njidigbo, amaala ya amali nke ukwuu. Ayaka Ivite Ogwuali nwa otiegwu. Ayaka Ivite Ogwuali, Chief Austin Njidigbo, mmiri enwere ilo na Ivite Ogwuali, ya ka anyị na-ekwu. Ayaka yìí bẹ́ẹ̀ bí a ti lọ́lọ́ bóyá kápọ́lé sí ìmúlùmú fúnfọ̀ ìbò ìbò bẹ́ẹ̀. Abẹ́bẹ́ bí a ti nà wọ́n tó kó na yìí sí àbíyá. Wọ́n tó kọ́lé sí yìí sí àbẹ̀dúró. Ìwé lè wí ìbò. Òtó kọ́ọ̀nù bá àbíyá ní òdòdó ayé ìmọ̀lẹ́ lọ. Ìwé lè wí sí ìbò. Àyìnbá fọ́ọ̀mù sí ẹ. Igbo mụrụ mụ. Onye nke abụọ anyị nwere n'akwụkwọ anyị bụ otiegwu Arọ Nwanteje. Arọ Nwanteje bụ nnukwu onye egwu amaala amali n'ala Igbo na-eti egwu ekpiri. Ọ bụ onye Nteje Abọgụ. Arọ Nwanteje, oke egwu, onye egwu, nnukwu onye egwu ekpiri amaala amali. Atụmatụ dali Isọbịa atụmatụ ụda na-eke na nke kedu na mmiri mmalụ ugo ndị Igbo na ala Owerri niile. Chief Emeka Nwanne Uzoma n'ọba bụ mmanwụ ọga mele malego. Ụmụ Igbo ndị ọma iji eme ọnụ. Onye nke mbụ anyị nwere n'akwụkwọ anyị bụ Prophet Alụvaleze Ama Ọzọ onye Nteje Abọgụ. Prophet Alụvaleze Ama bụ onye egwu ekpiri, nnukwu egwu ekpiri dị iche, na-agụ egwu dịka Ozemene Nsugbe nke anyị mara ama. Ọ bụ nnukwu onye highlifeng.com. It's Abama on the beat. Haba, jelle.
Namundi Kanu is another Messiah. Chukwu na ajụjụ unu ga na-agbazi nkịtị na-enyi nwa m ọkpala Chukwu Jizọs Kraịst ndị Igbo nwa m Nnamdị nwa m Maazị Nnamdị Kanụ ana m agwa ndị Igbo unu ga na-agbazi nkịtị ka ndị nwa na-achị obi wuo nwanne unu na nkịtị maka na ọ na-ekwu n'eziokwu ka nzọpụta wee dịrị Igbo wee nwee mmeri wee jụwa okwu eziokwu ọ na-anwụchi n'ezi ọrọba aka na onye nwe ibe ga-azọ ibi ya onye ka nji ikwube na amụma niile Igbo ndị ọgbọ njem ọnụ dịka anyị na-esebe ndị ebubo a bụ ndị egwu ekpiri amaara amara n'ala Igbo tata ọ bụ na ọ nwere onye nke ọ dịghị ka ọ kwesịrị ịdị ya na-adọrọ na vidio a biko deela anyị ya na comment section ma shiekwa ma zisa ma gbasaa ya bụ ozi nọ ive Igbo ka anyị na-eme ive nwanne ka anyị na-eme ekene m unu